ụzọ isi ma ọ ga-ahụ ụzọ anya Chineke nkego wishi onye oghe elekere tewere anya lewe anya na Jericho enwe ihe m lege ụkwa nwaanyị ma nnọọ ga-adafuchi ọ bụ ihe m lege gị bụrụ ụzọ nwe gị kegara m ga na-achọ onye ga-egbu gị ị nwekwara fakọlti gị mara aka ote ka nwa igu na aka ote ka onye akwụkwọ bụrụ bisi m na-amadụ bisi m na-espai kegara m n'igwe ego go 5,530 moto kwara kwa ka nga moto kwara kwa lam go ị mara aka ote ka nwa igu ele ahịa onye akpụrụ na Owerri 5,500 ka m ga-enye gị na mkpụrụ bisi abụọ na wụsara nga mkpụrụ ihe abụọ wụsa ka ịgbakọ ịtụ onye na-emepere gị supermarket chere ma mmadụ onye ewo ekwensu ya akwa tọtọsịrị ihe gị ga-agachi otu ị na-arachi nwekwadịrị uche nwoke ahụ otu a gị na-aga n'ụzọ iwe shikili anya gị na-aga gị na-elecha anya n'ihe onye ọzọ iwe onye oshi ụkwa gị nwe ụkwa elemanya na ntego arịala ụkwa arị ọma hụ nwa agbọbịa ha ka gị lefe anya mmadụ ka ịwụta liability ilegewe ụkwụ ya ọchaala ka eriala eru gaga ọrịa ahụ ọwụ iwe onye ahụ ebe m hụrụ nwa agbọghọbịa ọma eledu m anya m lebe anya n'elu ụkwa ọwụ na-enwedị ihe ịwụ oge ọ pụtara wụ na ewu chaf ọwụ oshi nọgị n'ọbara ngwa nwere ịhụrụ gị na-ele anya ọwụ oshi onye oshi bangoro ike onye na-egbugo enwerịkwa onye m sọ aga m ebuso gị agha Chinigwe m pụọla m n'ihe na-ebugharị m nọ pụọla m n'ihe eji m ndụ chi nga ahụ pụọ Sabina pụọ nga maka nne m ma nne m ma nna m aga m atakwụrụ gị anara chere mmiri nọ n'ihe obi gị wụ na mmiri nọ ya ara gbagoro ele nkume ara ga-adịrị anyị ala ka osimiri ihe ama atakwụrụ gị ama atakwụrụ gị ele ebe ị ga-efo ekele m Chukwu na ị nọ n'ụlọ lee ya akpa nsogbu gị buru bi m ibiri m si m buru gawa Ọnịcha gaa ka ụmụ ọrụ n'aka ike ya gwụra m akpọnatara gị ya ihe ọma ga-egbu m kọma ihe ọma m ga-egbu m ya bụ onye m mere ya lee ya akpa nsogbu gị akpọlatara gị ya na-ajụ m ihe mere ọ nwa gị nwoke a ihe iburu bi m nwa akpa nsogbu lee nsogbu iburu bi m si ọ ga-abịa mụwa ọrụ n'aka m n'Ọnịcha ọ na-ekwe m zuru ike nshi ebe a yeshi ebe a akpa ya hụrụ akpa m ji ntinye ego n'ime bifọ m na-abịa ahụzi m ego m ọzọ ego si ebe ga ọsị m ọ gbakwara nọ sikwa n'elu fee n'ala ike ya gwụna m lee ya akpọlatara gị achọzi m ya amụzụ n'ọzọ achọ m ọzọ nsogbu iburule nsogbu ibu n'ụlọ nga buru ya gawa Ọnịcha m na-aṅụ sị ebupụla m nsogbu n'ụlọ ama m na ị gara ebe ahụ gaga mụba nsogbu onye ọkaikpe ikwesịgo akwa ebara n'ụlọ ikpe bịa ka ibe egoro m akpa n'uju na okwu biko akpatago mbe nna m classic doing new generation akpatago m bịa ka ibie m akpa nwoke enụrụ ya nke ọ dara gị na ntị n'iru gị abụọ enụrụ ihe o kwuru bịa nsogbu ya ime hụrụ ọnụ ị na-eji eri ji eri ede nọ n'ihu m na-akpọ ọgago onye ọkaikpe a na-ekwu gị na-ahịa onwe gị tatarịrị nwa nga ehefọrọ ị chọrọ ihe igbu onwe gị ịnọ n'ihu m na-akpọ nna gị ukwu onye ọkaikpe onye mkpesa atụrụ m na-egwuregwu aka nwa nke ịfụrụ nwata praịmarị 1 ma kwuo ihe ọ na-eme m n'Ọnịcha nwa gị ọnwa ụtụtụ ọ ga-epụta ụta nwa eburu m na-aragharị m n'ime Ọnịcha mụ na-esoro na-aragharị n'ime Ọnịcha niile na-agbagharị otu a ka a ga-esi na-agbagharị ana m achọ mkpụrụ ụkwa na-ara m ịkpa agarị n'ime Ọnịcha niile ara m ọsọ agarị n'ime Ọnịcha niile ihe ọ wele kpọrọ ekpọ ya ike ya gwụna m na-atọ nga Anambra mgbe ụfọdụ ifela ala mmiri ala ọsọ ala nta ala imo eti mbịazi bịa gbagojuo m anya mana biko eweliwe ịma
ama oche nne ha shiri mụ ha hapụrụ m ha gbalaga hapụrụ m ha nga agbalaga ihe m ji ezu ha kwa kọmmil na mmiri ara ehi enweghị ụmụaka ka ha wụ ụmụazị ese agadi nwoke a kekpọrọ ụmụazị agadi nwoke mpa mmadụ a ụmụaka by appearance mana enwere ike kekwana mbọsị amụrụ ha ọwụ mmiri ara ehi ekwedo ha topu ogologo ọ ya mere ha jiri kwụta mana biko nna m melo down ọkwa ịhụrụ gị Awalo, itu isa bumilum pa mo walo. Ang pagod ko. Kaya kibigyan mo pa. Papa, waka nang doy bang. Egugom na akong bibulo. Egugom balam. Doy aga ban na gabi. Omo, swak isto. Wala ko na. Inufiya. Lebih swag. Anumpa. Ife aka m na-afụ n'ọnịta onwe ife fụrụ hịa ahụ o nwere ife fụrụ m gaa ife aka m na-afụ n'ọnịta lee nwa gị ike agwụgwọ maka natara m onweghị ihe ọzọ m ji ya na-achọzi m kpọrọ akpa nsogbu gị ihe nọ n'ime nwa ka ihe nọ n'ime uwe dị njọ Ke ihe na-eme ebe ahụ? This is me, the car. Only for the man there, classic in the car. You know, because agha ewe agha Biafra ewe agha Ekomok ana lee nwa gị nwoke akwụ natara m ya n'ubi biko agha nwa gị nwoke akpa nsogbu chigidere ntị na ọ chọghị ịbara nwunye onwe ihe m na-emebe nwa ka ọ dịka ibe ya iche ntị na ịghara ga na-ekwe ya akpọ m akpa nsogbu tinye ya n'ụlọ akwụkwọ dịka nrube Ọnịcha ka ọ mụọ akwụkwọ ụbọchị niile akpa nsogbu na-ebutere m problem n'ụlọ aga m anọ na shọpụ eburu butere m ma ọ wụ onye nkụzi ọ bụrụ hedmasta ha ma ọ wụ ụmụ akwụkwọ ibe ya o tigbuola o meela nke a o gbuola mma ụbọchị niile ka m na-ekpe ikpe problem ọ na-enweta na skuul oke m sịkwa oke mgba ka m kpọpụta ya n'ime ụlọ akwụkwọ tinye ebe m na-azụ ahịa ka m na-enebara ya anya abịarute shọpụ akpa nsogbu efu ya efu ọgaranya n'elu ụlọ ọgaranya na-aga ma ama ị ga ahụ ya ọzọ ebe a ga-ahụ ya ebe ụmụ agboro nọ ndị na-aṅụ igbo ndị na-aṅụ sịga ndị na-aṅụ mmanya na-aba n'anya dị iche iche gbapụchie ntị lee n'ụdị isi ọkpọrọ kwa hụrụ isi ọkpọrọ o ji lọta nga oke nke ahụ aga ọbịa jee ama m ebe ya na ndị amị isi jee ọga merụọ onye amị arụ ndị amị esi otu abịa na shọpụ nwụrụ m nsọ ụmụakwụ na shọpụ ndị amị mbọsị ahụ onwe ya nwe afịa mere m otu ndị niile bịara ire ịzụ m afịa na shọpụ agbafusi maka ndị amị bịara na shọpụ nwụrụ m ụtọ ahụ sụọ m akwụ sọ m ji mmanụ onye ka m ga-akọsara ya n'ime ihe niile aga titere m ga-aba ya niile a ma bịa nwee mkpebi mụ na nwa nọrọ akpa nsogbu ga mụ na ya nọrọ ọ ga-eduba mma nwa mgbe na-abụ mgbe chi m chọrọ ka m masị ka m bulatara gị akpa nsogbu ebulatara m ya David m sị gị na okwu niile anyị na-ekwu nga aka mgbe na obiọma kpaga m asị ka m na-atọ ihe na-eme gị maka na atọ ị na-eme na-akpọ ya nwa gị na ọnwa m ọ na-ewute m maka na ị na-ele ma nyere na-ebe ochie mụta lele na nwa bụ na ya nwa ogbede ha ka m na-ele ma ya ekolesi ndị ukwu m alụcha na ha nwaanyị nwa ha na-adịghị ekwuli okwu ikwu ụkara ma ahụ ama m ama n'obodo m tupu mmeghe ọnụ kwa ụka ụtọ ọrụ ama ahụ adị m azọgbuli ahụhụ ewezụga na ọ wote ihe ụtọ nọ m na ahụ siri bịa manufakchọ mgbe ọ na-ekweghị manufakchọ ana m amụkwule nwa by now Ijeọma wee enyi m nwoke ka nọtụkwa ụgbọ aga hụ gachi trosis n'aka garị na vileji Ijeọma ọlụla nwaanyị ma sị na alụka m nwaanyị leti biko ike ụwa agwụla m ihe niile ịkọrọ nke ọ sụcha m oyi na ntị biko nna m a sị onye ọ na-eme omume ga na-ebekwa ogbugbe mana n'ime ihe niile ịkọrọ nga enwere onye ga-anụ ụdị ihe a ya kachiri even inwe kandid mana biko gbaala eweli iwe na nsogbu niile ọ kọsịrị ọ batago mụ na ya na anyị ga-eji ọhịa na vileji a biko otu Oko, ọkara ebe a. Oko na-akọrọ gị akọ niile akwụkwọ ụwa anyị na-abi ọgbala ọrụ. Ekọchiri ogo m ife obutere na we dey here. As for you, m ga-agwa gị na ọmụ abụ nwọkụ igwe ka na-ata ntị n'ata. Ihe asị m chere
Ka m chọọ nwaanyị dị ime, m ga-adọ gị vam vam. Maka Chineke kere m na gị na-abụ. Maka Chineke kere m na gị na-abụ. Maka ejiri kwuru sesikwa ọpụ iwe ka pọnga mkpali ego n'elu otu ngwa gị na ihe na-eme n'ọpụ iwe ka ụwara na-agbago. A na-ekwu ka ị mere eme gị gbunwuro nwa aṅa asa maka nchere gị ka aka m nchere gị m fọrọ gị n'akpa wepụrụ gị ndị dibịa ha ji gị chụọ aja ụwara na-agbago. Nwe ka ha ka gị na-enwe m na sịga kpọwa nwaanyị. Asịkwa m sa penti na openti n'isi ọgwọ m ndị famili onu na-eche eme ewure nwa penti gba ya n'isi ya na-acha nwa ahụ esi ndị famili anyị gba brek esi ndị famili anyị isi m kwuo ọnụ ihe a nwa na-eme ma o si na nne ya o si na nna ọ ga-ahụ na nne ya ka o si nwosike isi na eribure m nwa m n'ime ọbara nwa atụrụ nwere ka mụ na Kraịst dị na mma nwere ka nnọkọta m ji ndụ na-enwere otu osiri ebi ịrụ ihe niile nọ ha abụọ nwere ka na-eme ka m Bullshit! aga m erikwe gị vam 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 ọkwa m ka ị ga-adọ vam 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 a na-eri gị vam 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 maka Chineke ma mmadụ gị ofo gị kpọ m onye oshi ọkwa n'ụlọ ịbatago na ịbatago gakwa ga-ajụrụ ajụjụ jikwa ese gị dọọ m vam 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 ọmmịmụgo ihe m ga-eri gị wu sam bịakwa bịa akịrị a come and let me mama egburugo m ga-asị gị n'ite bụpụ gị ime ahịa gị kpọ m onye oshi ọkwa mmi nna m nke fụrụ obere ihe Chief, I'm going to Abuja before my second village. And I'm saying village na nga branch Lagos before I'm back to Abuja. Chief, you get one and they let you hang in like this. You miss Celia too much. Don't worry, I will bring back your package for you. Nobody's touching it at all. Chief, trust me. I'm going to Lagos for business trip. You know I did my ladies' wear just to buy stuff and come back to Abuja. Okay, no problem. Bye. Bueno. No. Hola, ¿qué tal en el Ese. How are you, Marjorie? I don't want you to go. Don't worry. I'm going to come back again. Small body will be sickness. One night with Wonko. Give me more. It is a cost and changing the gun. Oh, you tell me not to cigar me exercise and juggling that kind of thing. So we are sitting on the side like this. We are see, oh, Mata said when I got born, I said the number. Yes, you So, he really go on high, maybe try and then he wish you could. At the women and they go, come and I give oil. As a friendship. But give me off now. I'll pay up buying to marriage. You don't mean it. I'm telling you the truth. No. You put on reason. One of them won't correct any political to my girl. My man, you get check and three which I pass you. Oh, Lydiana, go. Oh. Idiot. What? Monkey Johnny Baba? You look at a okay wine hacker. What would I hack and you just in the garden? Shut up, come play with it. I want to. Oh, zoom one. It can't go there. I'm going to play her.
house. What an insult! I deal with classy men, not this rubbish. Jesus. Ituga machis ida me go mboko. Ikwanya magwa. Ya kwali ihe obi mgbaga mo. Ka ị na-etukwa machis ka ị na-eti akwara na ịchọrọ iji amụ ego Igbo ma ọsịga. Ịhụrụ nọnsens ahụ ị na-eme n'Ọnịcha. Ihe ị na-akọrọ n'isi gị, gị mege nwa anya n'ime ụlọ. Gị nwa anya n'ime ụlọ mkpọkọ ala ọcha dị ego na ndụ gị na mmụọ. Ma ị na-agwa okwu ife a. Ọ ka ọsọ n'ọkụ iwe ka mmere ga-ebere. Ụdị ndị gị nọ n'ọcha ndị ama ife a na-emefa. Nne m dị machis ka mba abalị m. Ụdị mụ nọ n'ọchanja. N'afụma. Ama ihe a na-eme ha. Ụdị gị nọkwa n'ala ili. Ana ama m otu esi igbo ha. Gị nwe mege nwa m. O, nsogbu gị mege nwa m. Kakwa jiri ajụjụ m o. Adịkwa m arasha agba bọọlụ. Bọọlụ m adịkwa arasha aga goolu. Gị mege nwa m maka ngote mgbo gị dị elu ahụ ụwa ọdọ. Nwatakịrị ka gịnị ejigere gaa skuul ga-agụ akwụkwọ ga mara ihe ụmụazị ibe gị na-amụta nwa edukeshọn gị nwe ya ga-abara buru in your nearest future ọ bụ igbuli ahụrụ elu etipụ gị Ọnịcha gị pụọ magoro gị na ndị agboro ụmụ magoro n'elu gị ṅụrụ sịga gị kpụrụ nwaanyị gị chote ede nke ha ụmụ nwaanyị ndị be na-akpọdo biko ma jụọ ile ihe ha na-ahụ gasị ahụta gasị enyi ha nwoke ka ahụta ha gasị dị pikin nwa eke ha agaje kindagati ele ihe ha na-ahụ gasị ma jụọ dị Papa, education na scam. Ana m achọ nwaanyị na-emepe nnabata. Ghọta ebe m na-eti ya alụ. Ndị na-agara akwụkwọ. Mụ na nọ n'ọcha n'Igbo. Ọrụ Igbo. Mụ na nọ anyị na-agba ọsọ afịa. Papa, ya m tomatoes. Mgbefe aka azụ jọọ gị ya. Njọọ gị ya kwa ịhụrụ isi gị na-ekefere azụ. Mgbe ahụ ka ị akọfa azụ gị dee RIP. Maka esi gị ugbu a kpọ Chineke akpọ gị ọkụ. Stupid idiot. Ọwọlọ, ya na-eme na na-echetakwara m onye ara nọ n'azụ ụlọ anyị. Ọ bụrụ na ebulu mpa m, m ga-atọ gị mba m ga-edika anyị. Ga-edosa gị ebe ndị kọntena pụta ewe. Popsi na wide ya ọ da-adọ ọcha mbịa. Ọ batago m. Yoli, obi na-agwa na di m. Popsi.